Wow, ụmụnne m na ụmụnna m asị na n'ọnụ kwulu njọ ya emecha wee kwuo mma n'ime ndụ mmadụ. Ozi anụ ọ bụla ozi bụ maazị okwu anyị ọnụ bụ Jpac na unu mana mgbe gara aga na Jpac sokwa gbaa Zion Ministry wo, mana kịta adị m happy na onye jelugo wee fụnanya, maka na ụka bụ onye jelu ọfụnanya o jelugo wee fụnanya wee kwete na ike dị mana ike ka ike dịkwa. Kịta achọrọ m ka unu nene visit ome na Zion Ministry Water Company, Seraphic Water Company, maka na ihe anwa socha na ihe mee eji wee na-asụ ka enweta a bigger plot of land. Unu ya nukwu ya na the video be one of the management or the staffs of the company kwuchara okwu na the video na-akọwa ihe a bụ ihe mee ka ebudaga Zion Ministry na Igbo in a very bigger space, because it will grow a lot of things, and the plans they have including building a free schools, building more company like this na Igbo, budagi na Igbo, then build a free schools, build a every na-emekwa one or two things again apart from water company. Maka ọ dịrị izi ịlụ mmiri is not easy. The water has to pass through so many processes tupu alụbịa, ana ha na-alụ both bottle and pure water. Alụkwa anụ lodge 7 ndị mmadụ ya na-anọ, grow economy and Igbo. At least by the time alụwa this water company na budati and Igbo, automatically we go about 100 employments, because shift na na-eme shifting half alụwa n'ụtụtụ, 50 lụọ n'ụtụtụ, 50 alụọ na mgbede. Automatically we go 100 employments. Then ebido school now about alụcha school in alụcha, at least we go at least you employ about 30 teachers. Then nabata zianda ya nabata emepe lodge ebe ndị mmadụ na lodge, at least alụgo dia 50 rooms, enwego about 10 management. Ina mana at least na ibuko bi eme over 300 people employed alone. That's some cool nene video na kuno for the adventure Jpac ga na Zion Ministry Water Company. Ngwana na nene video kuno for. All right, ladies and gentlemen, binanya all people ga na-eme ndị Igbo na-adụnili wee na-asị na nke nnụrụ na ntị bụ asị, mana nke m fụrụ n'anya bụ gịnị eziokwu. Yes, abụ m Thomas ọrụ ụka agaghịzị anyị wee sị mba ka m baa moto ka m bịaba ebe a na-akpọ Seraphic Bottling Company. Yes, otherwise known as Zion. Ebe Zion na-arụ mmiri. So ihe njisi ga ebe a bụ na a lot of people na-asị na onwere factory a na-arụ eji enyere youth aka. Wee sị ka ndị ajụ eze ka mmadụ ihe a ndị mmadụ na-ekwu na ọ bụ eziokwu. Wee bịa ebe a na-enezie anya here. Ebe a bụ the preamble. Ịwọchi efu na a na-eblo ihe bottle water na etu ya zụ ebe mpegide ya ga na-eblo na na-eji arụ bottle water. Then man, come with me, come and show me many things anya ya ahụbeghị na nke ntị ya anụbeghị. Ọ bụ na anyị gasị ebe a dịta company a now, anyị ka eje n'ụlọ ọgwụ ebe a na-agwọ ndị mmadụ ọrịa gịnị n'efu. Biko onye na-akwụ ụgwọ n'ụlọ ọgwụ ebe a? Onye na-akwụ ụgwọ ebe ahụ. Onye na-akwụ ụgwọ? Ya ihe ọ bụla ị na-arịa ede ihe nkịta iwu opportune were bed. Anyị anaghị ego wee gwọ ọrịa. Anyị anaghị ego. Anaghị ego. Anyị anaghị ego. Enwere ike ịfụ n'anya ka m nwee ike believe. Yes. Ngwa, let's go. Come with me. Wete kamera. O doro unu anya na bụ ife onye gbara n'ọrụ, nwoke nọ n'ọrụ, nwaanyị nọ n'ọrụ n'ebe a. Ife a bụ the label. Onye ga na-arụ shifting. Ọrụ si abụta n'otu onye ọzọ ewerekwa ọnọdụ. Onye gbara n'ọrụ. Maka ndị na-asị kedu ife anyị ji ego ofere na-eme ga ebudo tiri anyị company ga etinye factory ka e nwee otu nwa ọrụ. Then one of the factory ka a na-eje one by one, o werekwa nke a na-eme ọkwa free ka chọọchị donetiri na more than 300 people na-arụ ọrụ ihe. A na-arụkwa ọrụ, a na-akwụkwọ ụgwọ 28th of every month. A na-ebe agwọ salary. Don't worry, ekwu m okwu. Ọgwụ na-afụ now. Come with me. Were kamera na-agagharị na-ere n'ahịa ebe a.
ekwesịghị na ibe na-egosi ụlọ factory but ihe eji ekwube bụ na ndị mmadụ na-ekwugo okwu ọjọọ too much mụnwa sokwu wee kwu because ana m ala ga ikwu nke m sịtụ ụmụ mmehie m n'ihu ka m nwee ike mụrụ akọ mana agaziri m ebe a balere wee fụ na ọ bụrụ ife ahụ a na-ekwu about Ebuka Obi n'ọhịa ga ara bụ n'ezie ya factory and ihe niile efu na agda all these things na-aga na bụ true people support wee na-asị ka ndị mmadụ wee nwee ike na-edozi onwe ha na-enyere ndụ aka na factory nna abịa n'izo bịa na wee a na-ezekwukwu okwu ezo anọ na waru ego ebe a ya ewere nwe ha na-akpọ nwe na-akpọ Seraphic Home Foundation ọ na waru ego ebe a ya ewere ego a na-akwụrụ ha na akaụntụ ha so that ka e nwere ike ị na-akwụ bill no dey take hospital bill ha o nwere ike na-akwụ their bills the hospital anyị ga na-awụ hospital wee bịa if you have money to pay you pay if you don't have to pay meet the Seraphic Home Foundation money will be taken from the account and from the hospital to the place. If I need to use microphone to see now all these factory agada phone agada ọkwanya ga-ekwuru style brata southeast ndị ba na aba ma ndị ekwesu na aba mba enyere na aba mba ọya ka eji chọọ a lot of alabụghị nne kọta ga-arụ ma ihe ndị a ma schools ma both free schools and this factory even bigger than this ebe anyị nwere chance wee ruo ya so aka na-enwe employment na ụlọ na agada na agada anyị kwuru na ma ndị Mozambique wetara ndị weta 60 million ma 30 million ma 40 million ma 1 billion ma ihe niile ka population ndị ha onye ihe a bụ na willingly ndị Igbo si mba it's time for us to come and develop an Igbo and the other way to develop an Igbo missionaries so develop development because during 80s, during 70s, during 60s, missionaries were with the school, so with the technology na Igbo. And that is why age will say, ka ebu that ifa na Igbo, and ebu that Igbo, all the development. Let me not lie to you. At least now, as I speak to you, just because I step my foot to Zion, more than 5 billionaire na my contacts. Apogo na phone sin Jpac. N'ebe na Zion jereje gbana. Mugwa ha ka ha chọọ na around that place na ha ga-arụ factory ha ga-arụ company ha ga-arụ hotels ha ga-arụ hostels ịma na chọọ m igosi na street of Agụ igosi na ebe a kịta just because na arụ ebe a bụ forest ebe a bụ swamp mana arụ ha na ebe a thousands of people bute investment and ome na Lagos state economy gbago now anyị chọzi imebe operation remember your home and we want to come back to southeast people are na-agba this young man mgbe nwaanyị ji agbara ya mgba from reason why you are but let us take camera around roll camera ka na afu nke a ga bụ example 1 ka anyị gaa na example 2 ka unu fụ ndị a na-agwọ ọrịa n'efu na afụ ya ọ ndị Igbo ọ bụrụ ndị ofe mmanụ nke dị bụ ndị Hausa na afụ ya na ka anyị gaa ụlọ ọgwụ ka unu were anya unu fụrụ okay let's go to pure water right nke a ga bottle water section hey a na-arụ na bottle line and pure water treatment section ebe ga anyị na-treat mmiri a na-arụ na bottle line na-arụkwa na pure water section ebe a ga a na-akpọ the treatment section before mmiri ahụ aṅụ a ga-eme gịnị a ga-etreat the mmiri ahụ dị oke ịṅụ aṅụ onye enwe ife a onye Igbo bụ onye ebe onye Biafra n'ala Imo steeti wee na-agwa unu na a chọrọ ibuzi ife a budata ala Igbo people na-agba mgba unu achọrọ ka ekọnọmi atọ na Lagos na Enugu steeti na-enwe mmiri na bụ because of Parambaka ọ bụghị egwu eweta akwụsị ịgba na Enugu steeti na-enwe mmiri taa bottle water dey recognized na Enugu steeti na akwara Parambaka native doctor na-aṅụ dị mmiri onye ọgbanje na-aṅụ dị mmiri eze nwaanyị na-aṅụ dị mmiri onye isi dị mma na-aṅụ dị mmiri onye na-aṅụ dị mmiri because water is life if you fail to drink water you will die onye na-aṅụ dị mmiri ịghọtara so let us support our own ka e bụrụ ife abụrụta na ana Igbo o ga-enyere anyị aka o nwere ike bụ na nwunye gị ga na-ere bọs n'ihu ụlọ ụka ọha ntabụ employment o nwere ike bụ na nwunye ga-ere bọtụ wọta anyị fụrụ a na-ekwunye ya na ọ na-ere mgbapụt ekwute okwu sọbọdụ nke anyị ụmụnte na-ajụ etizi onye kwu na ụwa achọghị ihe ọma lee na anya ebe a ihe a treatment section
ị na-afụ ya now? Ị na-afụ ya now? No, ọ bụ ị na-afụ ya. Ọ bụ na ị promote ihe ọma ya bụrụ m arụ, ya bụrụ arụ. I must promote good thing. As long as e wee bụ onye Igbo. Ihe ọbụla bụ ihe ọma, aga m e-promote. As long as no ihe ọma ka ọ bụ. Ọ bụ na ị promote ezigbo ihe ga-eme ụwa akpọ m asị, sịkpọ m asị. Ọ bụrụ nke a, m na-epromote nke a, nke a bụ nke anyị. Let us go to bottle to pure water. Ka anyị jee na pure water. Come with me. Mmadụ ya abụdị eziokwu mee gịnị ụdị ihu na ana. And ife na-atọ m ụtọ bụ na ihe na-atọ m ụtọ bụ na the ministry sị mba na Enugu enwegokwa ndị development through the help of Ejike Mbaka. Anambra the same thing. Ka ebidozi ihe a n'Imo steeti ụfọdụ na-aba mba, ụfọdụ ndị amụsụ na-aba mba because na gịnị ndị amụsụ ha like development. No, now amụsụ ha like development. Amụsụ na like ebe ọbara gara aṅụ ọbara mmadụ. Enwete ha n'ebe a na-ekwu eziokwu, ndị amụsụ na-agbagharị pam. If nke a pure water, very clean, very purified, very sanctified. Na anya ebe a efere ndị a na-arụ ebe a ọ bụrụ sọ ndị Zion na-ego mmiri agụghị na agụọ niile akwụ ọtọfi niile first act niile mmiri agago viral. Mmiri agata just only the name of this mmiri alone idebe na shop gị a na-ere classical na a na-ere gwogwo na mmiri ebe a. Nke a na-akpọ tasteless because ezigbo mmiri adịghị enwe tasteless. Ma ndị ngwọrọ na-erekwu na hodo and the main thing bụ na mmiri iburu ha na-kwụrụ na hodo bụ na serafik ozugbo pịa mmiri agwụla. Agwa egwu na ebido ya na southeast, ụfọdụ na-aba mba, ụfọdụ na-ekwo ekworo. Kedu ihe na-ekworo nwanne ya ekworo na product a na-eburetara gị? Ma na ịba amụsụ eziokwu, ịba amụsụ na ihe ọma ka a na-ewerata n'Igbo esi mma na na-ewerata ya nọ ntị eweta amụsụ wete poison na onye ure wetere gị mgbe a ka ya like ya. Ekenekwa m onye ọbụla na-asị na ọ ya adịlị Igbo niile ma ọ dịlụ nwoke ma ọ dịlụ nwaanyị mana nke anyị na-eme nụkwa ọ dị mma. Afọ eziokwu anyị kwuo efu nke bụ asị anyị ekwue maka na eziokwu bụ nlite n'ihe si evi na Igbo anyị kịta, Igbo anyị generally na this kind of mess anyị na-achọ inweta onwe anyị na-eme. Maka ndị na-criticize Ebuka fasting nke a, if people have not really dig deep, unu mana ọ bụghị ihe niile ka na-egosi na social media. Iti okwu na Zion ministry na enwe ebe a na-treat people that you don't even know. Enwe ebe ya bụ ịbata Zion ministry na ha na-enwe days iji treat ndị mmadụ. Ịpụta nene gị anya, nene gị obi, nene gị nke mee gị full body test, mara ihe na-anya gị. Ọ bụrụ nke ha nwere the treatment, administer gị the treatment ozugbo. They administer it, ị gaba alụ onwe gị. Mana na-ewe gị asị na social media, this is ihe na-afụ these things ka ihe na-akpụ ya demonic spirit speaking through people. Ihe ekwensu na-ekwu okwu, idono mmadụ na-ekwu, mama na-ekwensu na-ekwu okwu through them. Ka ha wejọs ka ọwụ na-bring Zion ministry down. Ego enyere owe ego gị, ego enyere ọgwụ anwe, iso contribute. Ndị ha nyere ego ahụ, you don't even know them. Sọsọ n'ịnụlọ ego. The more unu na-ewere ụka iwe, the more ụka na-egoro because Jesus ekwugi, I will build my church and the gate of hell will not prevail over it. You are just fighting a lost battle already. Because the Bible says it will not. Ekenekwa m onye ọbụla na-asị na ọ dịla Igbo niile mma. Ka anyị nwere mgbe ọzọ.